Gọvanọ Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo ekwuela na amụma na ha aga n'iru ka eme ka afịa dị ọkpụtọrọkpụ eze ọdịnala ndị Ikeli ọnwụ Prọfesọ Chukwuemeka Ike. Gọvanọ Soludo mere ka amata nke site n'ọnụ Kọmishọna steeti na-ahụ maka mmụta Ọkammụta Ngozi Chuma Ude n'oge achịkọbara ihe mmemme na ha na ndị Nigerian Book Foundation na njikọta aka ọnụ ha na ndị Anambra State Ministry of Education nakwa ndị Nigerian Union of Journalists Anambra State Council. Ọkammụta Chukwuemeka Ike bụ onye nke nwụrụ n'ime afọ 3 gara aga ma bụrụ onye odee amara nke ọma. Emmanuel Chigbata na ebe a ma wetere anyị ozi a. Gwara Ọkammụta Ike dịka nnukwu onye amamihe yana onye edemede degoro aha ya n'ụwa nke amanwe mficha. Na oge okwu ya, onye zọrọ ọkwa ọchịchị prezident na otu ndọrọndọrọ Labour Party bụkwara aka chibugoro Anambra steeti Maazị Peter Obi nyere ụmụ akwụkwọ ndụmọdụ ị na-agwa akwụkwọ ha ọhụma nke ga-enyere ha aka ịbụ nnukwu mmadụ. Maazị Obi kwusikwara ike na ọdụ nnukwu mkpa inwe ezi nkụzi nyegara ụmụ akwụkwọ na obodo Naijiria. Ọ kọwara Ọkammụta Ike dịka onye degoro aha ya nke amanwezi mficha ma nyekwa ụmụ akwụkwọ ndụmọdụ ị na-agba mbọ inwe oke mmụta, inwekwa ezi omume yanakwa ezi agwa nke bụ ihe dị oke mkpa ịbụ nnekwu mmadụ. Na oge ọ na-ekwu okwu nke ya, eze ọdịnala nke obodo Ọnịcha bụ Igwe Alfred Achebe mere ka amata na akwụkwọ Ọkammụta Ike dere bụ nke ga-anọ ruo mgbe ebighị ebi. Eze ọdịnala nke obodo Obosi bụ Igwe Chidubem Iweka kpọrọ maka nkwado asụsụ Igbo na ebe ụmụ akwụkwọ nọ ma nyekwa ha ndụmọdụ isi mba n'ihe gbasara otu nzuzo. N'oge okwu nnabata ya, onye bụ onye isi otu Nigerian Book Foundation Board of Trustees bụ Ọkammụta Stella Okunna kwuru na mmemme ahụ nyere ha ohere iji wee kwupụta nnukwu ọlụ Ọkammụta Ike lụrụ n'ihe gbasara edemede kamgbe ahọ 3 ọ nwụchara ma mekwe ka amara na ọ bụvu onye isi oche otu ahụ. Onye bụ onye isi oche nke Nigerian Union of Journalists nke Anambra State Council bụ Dọkịnta Odogwu Emeka Odogwu bụ onye kenere otu Nigerian Book Foundation na ọlụ aka ha ime ka enwee ezi ncheta ebe Ọkammụta Ike nọ. Onye nyere nkụzi dị iche na oge mmemme ahụ bụ Ọkammụta Sule Enya bụ onye gụpụtara ọlụ edemede dị iche iche Ọkammụta Ike degoro ma kwụsịkwa ike na Ọkammụta Ike bụ nnukwu mmadụ ama mkpachapụnwu n'akụkụ n'ihe gbasara edemede na obodo Naijiria. Onye bụ nwanne Ọkammụta Ike bụ Prince Fortune Ike kenekwara ndị guzobere ọnọdụ ahụ iji wee nwee ezi ncheta ebe nwanne ya nọ. Tupu ọ nwụọ, Ọkammụta Ike bụ onye bụ eze ọdịnala obodo ndị Ikeli ọnwụ nke dị n'okpuru ọchịchị Orumba North bụkwara onye degoro akwụkwọ dị iche iche eji wee mara ya. Mmemme ihe ejije akwụkwọ ndị o degoro bụ ihe pụtara ìhè na oge mmemme ahụ.